Igbo Igbo ekele m unu. Aha m bụ Chinwe Ebili. Ụbọchị nke taa unu nọ na chi ndị Igbo, mana ama m nke chi unu na-efekwe, mana chi nke ndị Igbo, chi nke kara aka, chi nke zuru ezu. Ọnọkwanyị na-eso chi nke ndị Chinko, ama m gị na-eso, mana chi ndị Igbo bụ chi nke zuru ezu. Aha m bụ Chinwe Ebili. Mana n'ụbọchị taa ọwụ naanị m nọ n'ime ụlọ, maka okwu m ji bịa bụ okwu dị mma ka a na-akpọ Valentine, nke ịhụnanya. Mana tupu anyị na-akọwa ihe nọ n'ime Valentine, ka ọ bịa nọ n'ime ụlọ ji aka ya kọwa onye ọ bụ. Nna, ndewo. Ndewo. Ọ dị egwu n'ụbọchị taa. Afa m bụ Zik of Songs, onye eti egwu, anụmagụ rap n'olu Igbo, tinyekwa ya ntakịrị bekee. Ọ bụ Zik nke chịburu anyị achị ka ọ Zik nke ka mma nke mba o, nke chịburu achị bụ Nnamdi Azikiwe, ọ odogbukwa. Anyị pụrụ iche. Ọdụ anyị abụọ ọcha ndị Igbo so mana ọwụhụ ya ka ya nwa dị iche ka mụnwa dị iche. Anyị mana ihe awụ chi ndị Igbo, elee nke wuchi gị, nke chi nke ụkọ nke chi ndị Igbo Odogwuchukwu na Odogwuchi nke ndị Igbo mmemme. Odogwu eji aga mba. Na anyị nọ na Valentine. Ịma ọnwa Februarị na-awụ ọnwa ịhụnanya, nke ndị iti na-akpọ Valentine. Ka ihe ịghọta gbasara ịhụnanya? Ịhụnanya bukwara ibu agbariwe ebe ọ ka nkụ. Asịkwa m kọwaa the Valentine Day a na-eme now, ọ dị ka o bidoro na Rome, St. Valentine dịka m si ghọta, and since o bidoro na Rome, ọ bụ ihe gbasara ndị Kristian, otu o si bido na Kristian, so o kwesịrị ka ọ wụrụ ịhụnanya nke Chineke kwadoro, ịhụnanya nke ziri ezi, nke ga-ewepụta mkpụrụ mara mma. Ọ bụghị ịhụnanya nke akwara m iko ma ọ bụ imewe ihe ndị ọzọ dị anya. So ọ bụ ezigbo ihe ka ọ dị mma. Mana ịhụnanya ụmụ ntorobịa na agbọghọbịa oge ugbu a dịji iche, ọ dị egwu. Ọtụtụ ụmụ okorobịa na agbọghọbịa nọ na-eji maka ịhụnanya na-egbu onwe ha. Kedu ihe ịhụ maka nke ahụ? Mmadụ ikwe maka ịhụnanya gbuo onwe ya, ịhụnanya nke a nwekwe ka ọ dị onye ọhụnanya. Mba, nke igbu onye ọhụnanya ahụ ọ jọgburu onwe ya. Mmadụ ekwesịghị igbu mmadụ ibe ya. Onye ọbụla gburu mmadụ ibe ya, onwe ihe gbasara ịhụnanya nọ n'ime ya, ịghọta. And anyway, mmadụ ịnwụkwa igbu onwe ya maka onye ọzọ echekwaghị m n'ọkwa ihe ziri ezi. Ịhụ mmadụ n'anya, ịhụ ya ebe ọ na-eme ihe na-adịghị mma, ikpọghachi ya, kpụrụ ya, dosa ya ọdụ, gwa ya okwu, mee ka ọ ghọta na ị hụrụ ya n'anya, na ihe mere iji na-agwa ya ihe ndị ị na-agwa ya, ma ọ na-akpasa ya ụdị agwa ndị ị na-akpasa ya, ụzọ nke igbu onwe ya ma igbu onye ahụ. Ọ dị mma, mana o tere nwa ntorobịa ka m ga-akpọ gị, ka nwanna nwokorobịa ịka ọgbakọ nkịtị nwokorobịa ka otu nwata nwaanyị nwa agbọghọ na-etolite ga-esi ahụ na nwoke hụrụ ya n'anya, otu a na-eme vow ọma na nwoke hụrụ n'ezigbo anya. Ịhụnanya a na-ekwukwa n'okwu ya, ọ bụghị ọnụ, ọ bụghị nke e kwuru n'ọnụ. Onye ọbụla ga-ekwunwe ya, ahụrụ m gị n'anya. Onye ọbụla ga-ekwu ya, ọ dị izi. Onye ọbụla nwere ike ikwunwe ya, ahụrụ m gị n'anya, ahụrụ m gị n'anya. Mana from akpụkparamagwa, otu mmadụ si akpasu ibe ya agwa, ka a ga-esi ama onye hụrụ ibe ya n'anya. Maka na ịhụ mmadụ n'anya, o nwere ọtụtụ ihe ndị ị ga-anagide ebe ọ nọ, wuo na onye ị na-ahụhụ n'anya mee ya, gị nyekwa ya ahụ otu ahụ o sikwa were ya bịa. Mana ịhụ mmadụ n'anya, ekwenyere m na ọwụ akpasara m agwa ka ị ga-esi mara onye hụrụ gị n'anya, otu ọ ga-esi na-akpasa gị. Imejọgodi ya, eyọọ ya ọ nabata. Imejọgodi ya, iwe ya, ọ gaghị ewe iwe, webiga ya oke. Ofu n'ụzọ esi ama, ọwụhụ naanị ikwu n'ọnụ, ahụrụ m gị n'anya, ahụrụ m gị n'anya, ekwenyere m na nke ha. Mana ọtụtụ ndị ntorobịa na agbọghọbịa oge ude a, ịhụnanya ha nke ndị mmadụ na-ekwu dịka ịhụnanya ego, ọ bụ eziokwu? Eziokwu nọkwa n'ime ya o. Eziokwu nọ n'ime ya. Ịhụnanya nke gị ọ maka ego? Asịghị m na ọwụ ịhụnanya nke m bụ maka ego, mana eziokwu nọtọkwa n'ime ya. Maka na ụwa ugbu a, otu ụwa si nọrọ ugbu a, onye ọbụla dị ndụ kwesịrị ịgba mbọ ka
nwetata obere ego ọ bụghị ma ọ nwere ya nweju ego ụlọ niile maka na anyị nwawo mmadụ mụnwa afa m bụ Zik mụnwa wụ Zik m nọrọ ma m enwe ejighị ego onwe m sef ihe onwe m anaghị amasị m ma afọzie onye ọzọ ya masị ya ịghọtara so otu ụwa dị now mba ọwụ ha ihe m kwuru ịhụnanya dị mana ego bịa dorozie ịhụnanya ezuo ezigbo ụtọ ọ dị mma ịgbaba Igbo anyị ga-aga n'obere ezumike anyị lụbata ka Zik of Song nke so Afam Zik ka anyị gbara ya okwu ọnụ o ji bịa n'ụbọchị taa gbasara ịhụnanya ọ gbasara ịhụnanya naanị nke m ịhụnanya ezinụlọ ịhụnanya onye niile ọ ga-adịrị na mmadụ anyị na-abịa Igbo ekele m unu anyị ka nọkwa na chi ndị Igbo ebe anyị na-eme ihe dị iche na-esonyekwa anyị na Instagram ma na Facebook ntakọ anyị niile aha ya wụ chi ndị Igbo unu na-akpọ anyị na-azụ unu anyị nọ n'ime ụlọ anyị na nwanne anyị nwoke masọ mma Afam Zik otu ihu nwoke wụsọ mma isi ịhụnanya ọ maka ị ga-enwekwa ego ka ịhụnanya na-atọ ụtọ ọkwa eziokwu ikwu onye na-enwekwa n'ego ọ gịzi ahụ mmadụ n'anya ọ ga-ahụ mmadụ n'anya mana ọ ga-agbakwa mbọ ka ọ nwetatụkwa ego ọ ga-eji wee na-elekọta ịhụnanya ahụ ka ọ na-eto mana ịma na ụmụ ntorobịa na agbọghọbịa nọ na-eji n'ụbọchị taa ịhụnanya ha emotu ọ dị n'anya emotu ọ dị gị nwa n'onwe gị n'anya ịhụnanya ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa n'ụbọchị taa na o nweta ọ dị na ọkwa na otu o kwesịrị ịdị maka na mgbe mbụ na ugbu a abụghị ofu echetara m mgbe anyị na-eto mgbe nne m na nna m na nne na nna mụrụ ha na-akọ na ahụrụ m nne mụrụ nna m onye nọ n'ọnụ ha ka ị chọrọ ikwuta ihe m nọ n'ọnụ ha yes mgbe ahụ ọ dị ka na-eme achọwa ịlụ nwaanyị ma nwoke tozuo asị nwoke a nwere ọba ji o nwere ihe akụ na ihe enwe o nwere ugbo o nwere nke a ọ ihe a na-eji metasị oke ọ ga-elegide gị anya ọ ga-alụtagwu gị ọ ga-elekọta gị anya ọfụma agụghị aga egbu gị mgbe ahụ ọ ihe ọwụ akụnụba na oge nke ha mana oge ugbu a na ọba ji ogenekwa na onwe ihe eji ọba ji so ugbu a na-awụ ọwụzi na ego nwoke gbaa mbọ kpatatụkwa ego asị oke ngwa ọ ga-emezi gị anya ọhịa mere o ji dịka ụwa na-atụgharịzi na-agatu ebe ego nọ den nke aha nọrọ iche anọda okwu nke ọzọ e jụrụ na ụmụ ntorobịa na ụmụ agbọghọbịa ugbu a na o nwere otu ịhụnanya ha dị o kwesịghị ịgbagoju anya maka na ọkwa otu ụwa si na-atụgharị na-aga ime otu ọ dị na ndị ụfọ ị ga-ama mma agaghị ahụ gị n'anya nna m ga-eji ego agaghị ahụ gị n'anya ị ga-ama akwa agaghị ahụ gị n'anya ọ bịakwatu okwu m aha m na-ekwu na ọ bụ ego na ị agba mbọ ka ịkpata ego ka ịhụnanya wee zuo oke ịghọta so ụwa ugbu a chọrọ ebe ọ na-aga ebe ihe na-eme ebe ife na-eme so ịchọ ka esorokwa na ịhụnanya ahụ ịgba mbọ na-emetụkwa obere ọfụma ka ịhụnanya ahụ zuo oke mana ile ụmụ ntorobịa na agbọghọbịa nọ n'ezi n'ụbọchị taa a na-ekwu ịhụnanya ịma onye nne ga-akpọta nwoke na ahụ nwata nwoke n'anya achọrọ m alụmagị mana ịhụnanya nọbeghị n'ime nwata nwaanyị ịmama na onye ọ nne kpọkọtara nne ga-asị lụwa ya ị na-aga n'ihu ị ga-ahụ ya n'anya ụdị ịhụnanya ọ bụ eziokwu mụnwa wụ Zik ekwenyeghị m n'ụdị a maka gịnị na nne gị kpọta gị nwaanyị ị ga-alụ nne m sef ama mkpọtara m nwaanyị m ga-alụ ọma onye mgbuo ekwenyeghị m n'ụdị ịhụnanya ka mma nwoke na nwaanyị hụrụ onwe ha kwekọrịta so that mgbe ọ ga-awụ na ọdịnihu nsogbu pụta ha abụọ etikọkwa isi ọnụ wee gboo nsogbu a mana nne ma ọ bụ nna kpọtara nwoke nwaanyị ọ ga-alụ nsogbu pụta ihe ọ ga na-asị mama lekwa onye kpọtara m bịa kpọkwara ya emetụ ha n'obere ihe ya sị ọwụ na nne m asị hụ which ọ dịghọ mma na ntị so ụdị ịhụnanya ahụ mụ nwa wụzi ike anaghị akwado ọ dị mma mana Zik of Song ile otu na a na-akpọ Valentine na-eme n'ụbọchị taa
ịhụnanya ọwa iwu na ị ga-enyerịrị onye hụrụ n'anya ihe efu ka ndị bekee na-akpọ gift ọwa iwu ọ bụkwaghị iwu ị ga-enye gift ele ihe ị ga-enye ọ bụghị iwu na ọ bụ na 14th February ka ị ga-enye ya gift. Ịhụnanya bụ ihe a na-eme kwa ụbọchị ụbọchị niile. Ebe ndị wechi a na-eme ịhụnanya nke ha bụ 14th of February. Ndị ahụ aghọta ya ịhụnanya ha bụ once a year. Mgbe ahụ ọbụzọzi na ịhụnanya na nke ahụzi emume a na-eme emume ọ bụghịzi ịhụnanya maka ịhụnanya bụ oke wọtọf ọwụzie na that 14th February ụbọchị a na-eme St. Valentine ọ bụrụ na o nwere ka o si dị n'akpa nwoke ojihụ ọ ga-eme gịnị obisi o nwere ike izu ụka gara aga onye na gị gift ma mee ihe ndị a so ọwụghọ iwu kama ihe ọ ga-awụ onye o ruru ọwụ na ọ dịrị gị mfe ụbọchị ahụ nke na ya nọrọ mana ihe m pụtakwawu ụbọchị 14 eme ndị nna na-apụwa n'ụlọ gaa n'ebe ọzọ ka ha ịzụta nwunye ha gift gị na papa ya bụ na ịhụnanya adị esichaghị ike ebe ha nọ maka na ọ bụrụ na ịhụnanya siri ike ụbọchị ahụ ị kwesịghị gị na onye ọzọ ịnọ ma awụghị ma itere biznes ga-ewebatakwa ego ma m na-ekwu na-ekwu maka ego awụghị onye ndị Igbo anyị eji ego mana anyị na-akwado njedebe amachọ ka inye ndị na-ele anyị n'ụbọchị taa ma ndị ntorobịa ma agbọghọbịa ma ndị nna ma ndị nne ndụmọdụ ha ga-ejido n'aka gbasara ịhụnanya. Ịhụnanya a na-ekwukwe n'okwu ya otu m si ghọta wụ ịhụ mmadụ n'anya n'idịghị ịgwa gị na ịhụrụ onye a n'anya ihe nọ gị n'ime onwe gị ga-agwa gị na ihe onye a na-amasị gị so onwe onye ịhụrụ n'anya imepe ọnụ gwa ya na ịhụrụ ya n'anya kpasakwana ya agwa onye ịhụrụ n'anya mana ụfọdụ ụmụ okorobịa ugbu a na-ejikwa ịhụnanya aghọgbu ụmụ agbọghọbịa ahụrụ m gị n'anya ihe na-eme a na-eme so onwe nke bụ eziokwu ikwuo nke bụ eziokwu hapụ ị na-aghọrị mmadụ ibe gị in the name of ahụrụ m gị n'anya ọ bụla ka ọ ha m n'ọnụ ọ dị mma nna ndeewo Igbo ama m na mụtago ofu ihe ma ọwa abụọ n'ọnụ afa m bụ Zik ndị na-aghọrị ụmụ nwaanyị hapụga na ịghọrị nwaanyị hụ nwunye gị n'anya hụ ezinụlọ gị n'anya ka Chineke chi ha anyị n'anya biko ọwụkwa naanị nwoke na-aghọrị nwaanyị ụmụ nwaanyị ụfọdụ na-aghọrịkwa nwoke a na-eweta ego a na-eri ekwe m egwezi ka ọsọ ome mgbe ụmụ nwaanyị na-aghọrịkwa nwoke mana unu ga-echere anyị n'ụbọchị izu ụka ọzọ na-abịa n'ihu ka anyị bịakwa gwa unu okwu ọzọ dị mkpa ekwe ebe unu na-apịpịa aka pịpịa na aka na chi ndị Igbo Chineke ndị gị Chineke ndị Igbo ndewo ka emesịa